Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Pomo Boefi Eze-Ana Ugochi Tubelo, or if Pomaka Jubo. I'm an ancient high priest. I'm money sing to Aja Ugochi to the temple. And in a bar for half a million, look at all body teacher. I'm a money sing to Aja and restoration evangelical mission. Brilliant Basso Jordan and Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata anyị ji nnukwute okwu gbara ọgbụgbụ wee bịa. Ihe anyị na-ekpe ịkọwa taa ka anyị kọwala gị gbasara Grail message, Messiah and Igbo spirituality. Dịka m si akọwa for some days taa, ana m akọwalụ gị na enwere ọtụtụ ndị akpọrọ ọrụ na mpaghara ụwa dị iche iche. Ndị niile akpọkwara ọrụ nwekwara platforms ha ji iji wee reach out to their people. Ha wee nwee ike ịmata ihe a kwesịrị ịma. Agwara gị na enwere ọtụtụ ndị akpọrọ ọrụ, enwere Messiahs na agbụrụ dị iche iche nọ n'elu ụwa dum. Wee gwakwa gị na ofu onye n'ime ndị a akpọrọ ọrụ bụ Messiah to his people bụ the Abroshin, otherwise known as Parsifal, otherwise known as Abroshin, the founder of Grail message. Yes, agwara gị na enwere many Messiahs na agbụrụ dị iche iche. Ọ bụ a Messiah to his German people. Yes. Then o dere ọtụtụ akwụkwọ dị iche iche iji wee gbasa ozi wee kọlụọ ndị be ha ka ọ daa. Mana ana m achọ ịkọwara gị na agbụrụ anyị nwa n'ala Igbo nwekwara ndị akpọrọ ọrụ Messiah n'ala Igbo. Nwekwazie ndị Messiah n'Afrịka. Etu a ka esi wee nwee Chukwu oke pụrụ ime ihe na-ezitere agbụrụ ọbụla onye nzọpụta ha. Ana taa anyị chọrọ ka anyị focus na the founder of Grail message, otherwise known as Abroshin. Yes. So I want you to pay attention. Ma akọwara gị ọtụtụ ihe, the link, the similarity. Igosi na ofu ala ha ji ka a na-achụrụ anụ. Similarity dị n'ihe gbasara Grail message. Nyabụ ozi nyabụ onye ji wee bịa bụ Messiah to his Germanic people and the Igbo spirituality. Gịnị ka anyị na-ekwu maka ya? Agwara m ụnụ na ofu Chukwu ka a na-ekpelụ. Ihe dị iche bụ usoro ndị si eme maka na mba na-asụ n'onu n'onu mana akwa ụkwara ọ bụrụ ofu. Today a bandage will fall from your eyes. You learn something you're supposed to know. Ana m agwa ụnụ, knowledge is great. What you don't know remains a mystery to you and not to all. So pay attention ka ị wee mata ihe ị kwesịrị ịma, so that gị nwere onwe gị na-akọta okpukpere dị iche iche ka ị marụ na ị nwere the right. Maka na enwere ihe ya bụ onye ọbụla bụ Messiah ji bịa, and ndị ahụ ọ bịalụ maka ha nwere ihe eji ebịa for them. So what you don't know, you ask questions, make research. I was a seeker. I seek for the truth and I found out the truth. That is why I'm in Igbo spirituality, to let my people know the reality of life. So pay attention. Nkuzi ama eto ogologo much, but you will learn a lot. Yes. Gịnị ka m na-ekwu maka ya? Taa anyị ka na month of October. Our group ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the globe. Distance abụrụ ebara ya na aja anyị na-achụ ma ọ bụ ọrụ anyị na-ahụ na temple. Yes. N'isi ụtụtụ ejego na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyere anyị all over the world. The friends of the temple, the children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission, and consecrated group. Yes, etu aka anyị ga-emegide the last day of the month anyị jee na mmiri ikpe ihe ọma n'aha mmadụ dum. Bịa na temple chụọ aja to increase some powers, jee n'ebe nchụaja gbuo egbu kekwazie dark n'aha mmadụ dum. So ọ bụrụ na ịdị interested iso na ihe ị ga-eme ewe chaachị m na WhatsApp, forward ya token donation, forward kwazie ya 3 prayer request anyị ga-edebe n'ọta na-achụ aja na-aga ọkụ na-ekwubi okwu n'isi gaa n'ọnwa agwụ. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Now let's dive into today's lecture. Today's lecture, yeah, the part 1 and part 2. So pay attention. But the actual ịkọwala gị bụ na ọ bụrụ na ihe kwesịrị ịma gbasara this personality gwara na Messiah to his people, to the Germanic people. Ọ bụ Messiah to his people. Onye a na-agwa gị Burundi ya suffered so many persecution n'aka the authority, the government, Germanic people.
Yes. All of the house arrest from 1938, yes, to 1941 before passing on. When he passed on, his remains was laid down to rest in his hometown in Germany. Mana Nemesia, 1949. Emesialo ezumo his corpse remains. Wee bujie n'ebe o setụrụ a na-akpọ mountain dị na Vompabag dị na mba Austria na mountain ebe a ka enyi gị si date. O gwara large followers all over the world. O nwere approximately over 100 million followers worldwide. Yes. Ọ bụ onye nwa bụ onye dere akwụkwọ the light of the truth. O nwere volume 1, volume 2 and volume 3. But enwezi component volume now. O gwara ọtụtụ akwụkwọ dị iche iche o dere like admonition and rest of them. He is a messiah to his people, to the German people. He speaks German. Then during his time on earth, he was permitted to work with so many other called ones, disciples and the apostles back then. One of the name of one of his apostles is Volman. Volman, the one here. Yes, about the heaven opens. Then there were many disciples up to now. We have some that are from Nigeria. We have some from other parts of the Africa and the world. But the spiritual head, they hold the flag or set it up. Bo Alexander Berhart, yeah, with the spiritual head now. Getting on the Kumakia. One thing when I read the book, one thing on the Kumakia, he's the bringer of message. He's bringer of light. He's a messiah to his people. But the one thing I know, I'm sure of, he's a messiah to save lost ones, especially the German people. Yes. Maka na dịka nsi gwa gị na agbụrụ ọbụla nwere onye nzọpụta ha. Agbụrụ ọbụla nwere onye nzọpụta ha. So he did his best to win his people. Mana echefukwana na onye amụma ọbụla ma o mezaya ọbụla anaghị adị ile adịghị recognize ya na amụrụ ya. Onye ka ji wee gwa gị na ọsọ bakwuru persecution. Yes, na anabe ya during the Nazi war na Germany. Oge a na-anụ Second World War. His people welcome ya etu o kwesịrị ịdị. Kpatara eji wee tinye na house arrest. And all the house arrest ya ka ọ nọ wee dee ọtụtụ akwụkwọ dị iche iche bụ an eye-opening books known as the light of the truth. Yes, I have read it. It's a real awakening book. And I have read so many other awakening books, including our own Igbo spirituality book, otherwise known as Deep Thought Incoming. It's an awakening book written by the guidance of the Holy Spirit. It's an inspirational book. Then, gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ in the series m na-akọwara gbasara so many called ones and messiahs all over the world. Maka na ọ bụrụ na iso ebere anyị gbasara anyị bidoro ya, anyị akụwagoro gbasara the Hinduism, kụwakwa gbasara Buddha. Yes, Gautama Siddhartha, otherwise known as Buddha. Now today anyị na-akọwara gbasara a personality called Abroshin. Yes. Now, Abroshin simple mean is Arabic. Yes. Simple means somebody from the Holy Spirit. Yes.
So he's a right bearer, and he did his best during his reign to awaken his German people. Gịnị ka m na-ekwu maka ya? Agbụrụ ọbụla nwere ndị nzọpụta ha. Yes, in Nigeria ha nwekwuru followers that runs into millions. Yes, even in Nigeria. In Nigeria ha nwekwara many temples in Nigeria, both in Lagos, both in Edo, both in Abuja, and so many other places and settlements. Gịnị ka m ghọtara na ya bụ nkụzi o ji maka ya wee dị? Ihe ji wee gwa n'okwu Chukwu, they recognize, he preaches, gwa ndị mmadụ na-enwere Chukwu oke pụrụ ime ihe niile, dị ọmụbebe ụmụba, onye ike niile si n'aka ya dị. Yes, o recognize ya. Ya na Igbo spirituality nwere ebe ha biri ọma. O recognize the fact na o nwere ọmụbebe ụmụba chi nke ukwu a, nke Igbo spirituality kpọrọ chi ukwu. O recognize ya. However, o recognize kwara na enwere other entities of powers ndị na-ejere Chukwu na mmadụ ozi. O recognize na enwere the primordial queen. O recognize na enwere other elemental beings and forces of nature. O recognize na enwere so many planes and kingdoms. O recognize that. O recognize the fact na enwere forces of nature. Etu o si dị n'Igbo spirituality. O recognize that. O recognize the fact na enwere elemental beings and mystic beings. O recognize that. O recognize na enwere forces of nature. The same thing na akụzikwa Igbo spirituality. O recognize ya. Then o recognize kwalụ na enwelu ndị anjelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi. O recognize the elemental beings. O recognize the other forces of nature. O recognize na enwelu ndị anjelu nke Chukwu, ndị na-eje ozi n'ikuku, ndị na-eje ozi n'anyanwụ. O recognize the moons, the stars, and rest of all the light for the light region. Enwere igwe ndị anjelu nke Chukwu, ndị na-arụ ọrụ n'anyanwụ, ndị ike anyanwụ. O recognize ya. O recognize kwalụ na enwelu ndị anjelu nke Chukwu, ndị na-arụ ọrụ na mmiri. Yes, o recognize the mermaids. O recognize the water sprites. O recognize kwalụ na enwelu ndị anjelu nke Chukwu, ndị na-arụ ọrụ n'ikuku, the salamanders. O recognize ya. Nwa ikuku, o recognize ya. O recognize nwa mmiri, o recognize ya. O recognize kwalụ na enwelu ndị ana. Yes, about the gnomes. Yes, nwekwa ndị bụ n'ọrụ ha bụ ide eme ka plant na-egro, a na-akpọ the herbs. O recognize ya. O recognize all the supernatural forces anyị ma n'Igbo spirituality, mana mma na-asụ n'olu n'olu. I recognize all these entities of powers. Ndị na-alụ ọrụ in masculine form and then ndị na-alụ in feminine forms. In Igbo spirituality, I nwere Amadio, I nwere Udo. During my research and seeking era, I read the book, I read Igbo spiritual books, and I come into comparison that no ofala ji ka a na-achụrụ anụ. So gịnị ka m na-ekwu maka ya? Enwelu called one na agbụrụ dị iche iche na mba niile nke ụwa. Enwere messiahs na mba niile nke ụwa. Mana ihe m na-achọ ka m kọwara gị na ebe ọ bụ na enwere messiah, enwere other subordinates, ndị called ones, ndị ha na messiah ga-alụkọ ọrụ. Gwaga gị na ya bụ onye m na-agwa gị maka ya na during his time on earth, he is the messiah for his people. Na-enwekwala other disciples ndị dị attracted to his work. Enwere ndị ya na-ejekọrọ ozi. Yes, enwere ndị ya na-eso wee jekọ ozi, other higher beings like Imingard and rest of them. Ndị ya na-ejekọrọ ozi for a purpose of saving the German people. There were other people like the disciples and the apostles. Ndị ya na-ejekọkwara ozi, ndị jekwa arịọ ọrụ ka na-ehodukwa the bearers. Ndị a niile kwa the bearers of the light up till now. Etu ahụ ka ọ dịkwa na agbụrụ dị iche iche na ndị nzọpụta dị iche iche. Yes, enwekwara n'elu ụwa. Oge na-abịakwa mbọsị mma akụwakwara ụgbasa ndị nke nzọpụta enwere n'Afrịka. Gwakwa gị ka nwere ndị nzọpụta till today. Gwakwa gị na o nwere ndị nzọpụta ya abịakwanụ. Yes, many years after us.
gwakwa gị na enwere ndị nzọpụta na mpaghara ụwa dị iche iche, mana anyị ga-atrai ka anyị metụcha ha niile aka ka ị wee ike malụ n'ofu ala ji ka a na-achụrụ anụ, maka na m gwara gị n'ofu Chukwudị ike niile all power flows from him. Whether ma nke ị ga-asị na ọ na-eme ka nke ọjọọ ma nke ọ na-eme ka nke ọma, ha ike niile si n'aka Chukwu abịa. Kama whatever human being make use of with the power, the person will give account of whatever and however he or she makes use of the power of Chukwu oke pụrụ ime ihe niile. Mana ọ bụrụkwa ma ofu Chukwudị na ofu Chukwudị, gịnị ka m na-ekwu maka ya? Achọrọ ka m kọwaala gị gbasara onye a na-akpọ Messiah of the German people. That is what he called here. After examining his work, yes, my own perception, after examining his work, I came to conclusion that no, he is one of the messiahs sent to the world to help his race, Aburia. Wakwagi, there were much difference. Now, ihe ọkọwasịrị gbasara spirituality na ihe Igbo spirituality stand for. Ihe dị iche na ya bụ na mba na-asụ n'olu mana apụ ụkwara bụrụ ofu. Mana ofu ihe a ka a na-ekwu maka ya, maka na o recognize the entities of powers. Yes, the cadres of powers o recognize ya. And Igbo spirituality recognized na-enwere elemental beings, ndị angelu nke Chukwu ndị anyị na ha na-emekọ ihe, na-enwekwa entities of powers. Then the spirit being Buchi Kukua. So in Nigeria, what I will tell you, but Nigerians sometimes, if they don't understand some certain things, they will give that thing a bad name. Yes, they will give that particular thing a bad name. But actually, because the person did not seek enough and they gather enough knowledge, so yeah, when we get examine, where malo niha na agwa makia urudinia. Well, we hope we Motania. If you have any question in today's lecture, chat me on WhatsApp 0805 7837672 or 0813 8243 871. May Chukwu bless you all. May you be protected, may you be favored, may you be blessed. May Chukwu Africa protect you all now and forevermore. Like I say,